nani AK-47 obi ma nwa Udaji odogwu ọgaranya ji enyi wechi ọzọ ebe a na-agba n'igwe AK-47 ayakeke na obi ma nwa Udaji obi ma nwa Udaji ọbata ozu ọra ọbata ozu ọra agbanwe dịka agbanwe dịka izu agbagharị anya ọgbata ozu ọra nke ndị ọzọ bụrụ niile obi ma nwa Udaji odogwu anụmoro obi dị oyiri nne mụrụ ebere nwa n'Uru Ezi village n'egbo ma n'ọzọ bụrụ mana nne ya bụ onye ama ama n'ọzọ bụrụ banye Chief I.I. Udaji onye ama ama n'ọzọ bụrụ Udaji Motors Nigeria Limited Udaji Industries Nigeria Limited agụ ga-amụ ego mgbada ga-amụ mgbada enyi na-amụ enyi na nne anya bụ lọlọ nwanyị ọma Regina Udaji odoziakụbụ Udaji nnọọ mama manya bọbinma n'ọgụlụ akwụkwọ na Egboma Community Primary School n'ọzọ bọlọbanye ya bụ onye agụlụ sekọndịrị n'Osumenyi manya gụsịrị akwụkwọ wee jebe ịlụ ọlụ na National Oil and Gas Nigeria Limited onye nwere ego bụ Chinwe Ogbanya nwabi mmanya na-akọlụ nụ na alụsịrị ya bụ ọlụ wee bụ na abanya wee jebe obodo oyibo ya jeri Switzerland n'ọnọlụ onye ọtụtụ alọ ebola abanya n'aba obodo Brazil manya si Brazil n'aba South Africa otu n'iko ozu ibute ego maka na ego Igbo dị n'akara aka ya obi mma bụ nnekwu nwa n'ọnụ ọgaranya gidigbam gidigbam onye nwere ego bụ Chinwe Ogbanya udogwu ya famụrụ kọmpani aka ya kọmpani a na-akpọ Club Embassy
obodo South Africa ya mesịrị fọm kwuo while away motos na South Africa onye ọma aka na-ele moto na South Onyogwu ị ga-ebinyekwa m Toyota ka mgbawa while away property na South Odogwu Embassy Hotel na Abuja ọgaranya nwere ego dị mma Embassy Oil and Gas obodo Nigeria onye ọma yiri m n'anya bụ Igbo na o meri n'Ozobolo obodo ji tibe mkpu anyị wetu onye ọ na-apụla agụ ibe ọ bụ n'ọnụ ọba tozu ụlọ nwa Ozobolo nnọọ onye ọma AK-47 na South Africa mgbe eji egbu ajọ mmụọ mgbe eji egbu ajọ mmụọ tom tom mgbe eji egbu ajọ mmụọ hapụ okwu n'okwu adịrọ mma Ozobolo onye ọma Chief Marcel Udaja onye chọna m n'Ozobolo Odogwu nna nnukwu agwụsi okwu n'ọya adala ya mma Chief Masuweli Zumba agba ego nkịtị agbagharị anya agba ego buru nke m agba ego n'ọzọ buru nwoke tete agba ego ndị Igbo m agba ego nkịtị ọkpali ọnwụ ya ya sị m ụke n'elu nye ọgaranya Chief Tony Unigwe ọnwa obokobo ọnwa dị n'Igbo dị n'oyibo ọnwa eze nkotonko n'iri mkpuchi ọnwa oji eti manya bụla ịgbachọba Odogwu obi ma nwe Udaja obi ma nwe Ubedo obi ma nwe Udedo Chief Chibike mmadụ na-eme ọbụla eze bịa na michi Odogwu magana Chukwu na-emelive Chibike mmadụ na-eme ojimotemagọ ayakekene Mezaya ndị amichi Odogwu eze ego na michi niile Dangote ndị amichi niile ụkọmagbola michi niile anya ndị amichi ji abụ ụzọ richest man na michi Odogwu ọgaranya were ibe ezomọgọ nnọọ Chibike mmadụ na-eme Mezaya ndị amichi Chibike mmadụ na-eme Mezaya ndị amichi eze ego nke amichi eze karịsịrị na amichi eze ego nke
Ndamichi eze karịsịrị na michi ụkwụ ọma bọọlụ Ndamichi Chibuike mmadụ na-eme Mezaya Ndamichi Chibuike mmadụ na-eme Mezaya Ndamichi eze ego nke Amichi eze karịsịrị na michi eze ego nke Amichi eze karịsịrị na michi Igbo bụ onye Dangote ụgwọ ọma bọọlụ Ndamichi ọ bụla eze bịa Chibuike na mmadụ na-eme ojimotemogo lotemuo ọya adịla ya mma onye si m kenelinya Chi Benjamin onye nwụsị agha eli ya kuo ọzọ obodo ebekebe Ikechukwu izu gịnị ọnọdụ ugo ọ na-adị egbe mma kisiri ikwebusi ibe ụkwụ ọma kpọrọ zoboro nwoke dị mma ụkwụ ọma ụkwụ ọma ụkwụ ọma ụkwụ ọma Chief Asomosu na-egbo ma n'Ozobolo Ebube Chukwu ụzọ Ozobolo nnọọ onye ọma na ya ka ekene Abụbego na mmele ọnwa na-etiri onye mba na mmele ọya adịla m mma ụwa Chief Chukwuemeka Ikwuka ọnụ na-ekwuru ọla na China ọya adịla ya mma ude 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 ije n'ụwa baya onye mere ike ya na Obinna nwe ụdaja ka anyị na-ekwu Obinna nwe ụdaja onye ọma ọ napụla agụ igwe ọkpọ n'ọnụ ya Obinna nwe ụdaja ọ napụla gị ebe ọ bụ n'ọnụ Obinna nwe ụdaja ọ napụla gị ebe ọ bụ n'ọnụ ọgaranya si ebe a na-agba n'igwe